Oversee, oh men anyiwa. Uwaboto ebe kinaka. Teru wakwa baby naka. Ajurum kede binaka. Chineke me na osimiri here I gafele here kwa na I wala Moses ka abụọ. Obioma akpabuele. USA, here we arrive. Wow! I know. I must know what. The government are in the Haggis, the Biazita, Highland. I gave you motor ambulance, motor and I will pay not to woman and I will get by Rosa, as a lie, Lemachi. I see my leg. USA, away by Naka. Ijo Hagini Kahajiri low. Wow. Ijo Pasi Hagini Kahajiri Lotta. I know. Hey, Ona Biarolo. Ona Biala. Biko, anyị nwawo ndị gọọmenti kpọtara ka anyị bịa nabata unu n'obodo AK City. Ihe a ebe unu bịara ebe a na-akpọ AK City ebe ihe niile na-eme. Obodo ahụ unu bịara ebe a na-akpọ Aka City. Obodo ihe niile na-eme. Obodo na-akpọta akpọta ụmụnne m ọwụ ya. So, anyị na-asị unu abịala. Unu bịara nke ọma. Daalụkwanụ. Nke ahụkwanụ nwanne m nwoke. Daalụ. Ndewo unu bịaruola. Obodo na obira bụ obodo a na-akpọ Aka. Obere USA. It's USA. Ọtụtụ ihe na-eme n'ime obodo Aka. So unu bịaruola. N'Aka City, ọtụtụ mba dị iche iche abịala ebe a mee business laa. Dịka mba Anambra, Ekwe, Ọlụ, Enugu, na ọtụtụ mba dị iche iche. Ma Abia steeti ndị abịacha n'ebe a mee business laa. N'Aka City, anyị na-ezu oshi, anyị na-anapụ mmadụ ihe ya n'ike, anyị na-egbu mmadụ, anyị na-anabata ndị ọbịa niile ka o si kwesị. Ndị ọbịa anyị werela ha dịka onwe anyị. E nwekwara ọtụtụ iwu ndị ji anyị n'obodo abụ Aka. N'Aka City, ọtụtụ ihe na-eme dịka m gwara ụnụ, mana iwu ndị a na-ekwu maka ya ọ dị ụnụ n'aka. Ụnụ chọ ka anyị debere ụnụ, anyị edebe ya. Ụnụ chọkwanụ ka ọ gbaghasa, anyị agbaghatụrụ ụnụ. Ụnụ ọbịaruola. No. Thank you. Daalụ. Yeah, man. Yeah. You were talking about USA. It's on the lazy. Ndị binyere anyị ndị gọọmenti. Yeah, government etiti. Aka City. Yes. Wow. I know. Yes. Apagwara ngagwa ihe niile ga-eme. O mene. Elekpono entourage like cars. Nwambila nya moto ndị a na-egbu nwa pa eji sonu bịa buta anyị. Nke ahụkwa nke ebunyere anyị ka anyị bịa bubata ụlọ. Ndị nke obere. Okay, yes. Ihe na-akpọ nke ahụ preambles. So nke Obu my guy, this one we launch us into the acrimony of the community. Then when we venture into the acrimony of the community, it will raise one balance. I was expecting infrastructural establishes. Once we ventured, you will venture. Venture in, we venture out. Oh yes. Okay. In between the balance equation, yeah, they always say Air Force reliable. Oh, wow. Can we vamos? Oh yeah. You're there. I am there. I know.
No. Hey, Ogomo. Adịkwa m mma o. Nenu m mana obi adịrọ m mma. Nene na mra nụrụ m si bịara ụyọ m eshi ihu na eji mara m ahịa. Kemgbe nwa nwoke ji bịa n'ụlọ nwa m nwaanyị. Kpọrọ ya jebe obodo oyibo. O nwere ihe m na-anụ. Ha kpọrọ m. O nwere akụkọ, ọ bụrụ leta. O nwere. Amara m ma ha dịkwa ndụ. Ha kpọọ gị? Akpọbekwa hụ m. Mana ejeruru ha ejeru. Ke ka isi mara? Ejeruru ha ejeru. Arọ m rọrọ. Anyị asụbụrụ taa. Ma ahụ nwa m na abụọ nga nwa ndị ọcha nọ gbakọrọ. Anọ ala bekee. Nekwana anya. Nekwana anya. Onye ka mbozi. Chei. Eziokwu. Ụkachi. Alụ eme ndị obodo anyị. Nwaanyị nganga. Kịta ka fa ya afụzi Ụkachi. Ụkachi adị ya nwaanyị n'obodo oyibo. Mma na-egoli. Mma na-egoli. Nsogbu adịgo. Ịma onye gbameshi anwa m nwoke ga-awụ onye nọ ala bekee. Agakwa m ekwu mụ akwanụ. Ama m na nwa m nwaanyị bụ ogbu oge nwee plan. Ịhụnanụ. Na-egbu ya. Chineke na ala ekene. Ala bekee Chineke arụọna. Nganye na chebirila m ugbu uwu ọmụgwọ. Njebenu. Olonu am ga-ebu ụzọ eje. Kedu nke bụ olo? Mbanụ nwa m mụọ nwa m nwe ejebe. Olo. Anwa m tụmụrụ anyị ime o jiri mụọ nwa. Anwa m lụrụ ya am ga-ebu ụzọ eje. Mba o. Ọ gịnị ka a na-ekwu? Ejekwana ebe a biko pụtaba. Nwa m mụọ nwa nje ọmụgwọ. Ọwụkpọ ọgwụ. Ọwụkpa esheme ụyọ me. Kedu nke bụ ụyọ? Nwa m mụ ụyọ. Nwa m lụrụ nwa gị. Gịnị bụ ụyọ? No, ọnwa m mụọ nwa m nwe je. Ọ bụ na ị mara jee jụọ. Ma ga abụọ gakwa eje ọmụgwọ. Biko kwuru ihe pụtaba biko pụtaba. Anyị ga-eje ụyọ me anyị ga-eje ọmụgwọ. Ọ bụrụ nke ụyọ gị, ka anyị ghara ise bụ. Olu anyị ga-eje. Amụọ nwa m mụọ nwa. Anyị ga-eje. Adam Shole, enwebe crime gaje commit. Ko meet la commit. Okay, jamuta. Oh. Kopam. Oh. Ai. Igwe anyị nke gara India maka nyocha maka ahụike elobatala. Ebe ka nna gị ugbu a na ụmụaka odobatala. That's it. Igwe alala. Hey! Bangano. Okay, let me get your clarification. Now, hey, Lachi, hey, one that now. Igwe oboda. Ayara. One but the holy call Pala villager. Why? Agwangi? No. Utanabali. Okwam Sumubia. Ebe ka m na-aga. Ọ bụ na m aga ruo nwụcha ya ekele ya. Aga m aga ebe ji igwe na-ekwu okwu n'ọha obodo ya wụ radio house. Ọ bụ na m agacha ebe ahụ na njikere aga m aza ajụjụ gbasara nlota ya wee chetakwa ọha na eze maka ịrụ ofe ụmụ agbọghọ na ụmụaka. Nke ọ bụ na igwe kwuru na onye ọbụla amụrụ n'ala ụmụaka ma ndị bi ebi ma ndị n'ofesi ga-elobata mmemme ahụ. I see. Wonderful. But okay. Unu kwesịrị ịgwa m ihe a na unu kwesịrị ime m form. But apart from that, ihe m chọrọ ime na awụ ama aga n'ụlọ ndị uwe ojii police. Ga-mee gịnị? Ka ngwa ha gbasara ụmụaka anwara Igbo na vileja. So all that ndị abodians ụlọta they will now be smelling we Igbo la vileja. Ha gara anụshi Igbo ka ele ha niile otu kpọba ha la ụlọ nga. Let them go and rest in the prison. Ijekwa echiche ọma o. Onye dị mma na-aga ana-amụta. Okwu ikwu ugbu a ọ dị ụtọ. Anyị mara anụ ọta a ga-esi ebe ọbụla onye lota egwu na-atụ ya. Nwaanyị ụka m laga adị ụtọ. Ọ gịghị efe kọpa gara skuul.
No, I went to school. In the school. So apart from that, wait. Okay. I suspect to go. Odike is solo makanda nwa Igbo because so ile shizimi Igbo and ile agazila akụkọ he ibi were na kwere nwa ko o te se gwa na go okwu onye gara school ga muta no mura ga ekuchigbo apụ aki onye kwado otushi mejokwano working there onye nwere nwela gị this is emotion. Anyway, if you reach help mmụọ m gwara m igwe la m la abịa ịhụ ya ile okọpawe ka m according here says na ina kuza ko ke borozo nwa aka ke ke no ketara na asị na igwe obodo ya batala ke ife ọhụrụ na igwe obodo ya batala no igwe obodo ya batala ba igwe ala anya ba ọnụ na sumo ka nwe ike itiri asọ ọrụ anya ebe a nwanne nwoke ahụ ike bịa ebe a tiri asa package anyị nwanne ife niile a na-eme ebe aka na nwanne na-aghọta ife a na-akọrọ gị ife ahụ and forget that forget enwe ihe na-eme nụ ịghọtago iwu a na-ekwe akụrụ iwu gị ebe a ekwuru iwu gị ịba iwu a gbasa anyị nwa ndị aweta iwu nke ha anyị nyekwa ha iwu nke anyị ịghọtago onye dachi ụzọ asakwatụ ya ịghọtago enweghị na-eme onye rasha ya kwatụ ya n'ụzọ Zero. I want to name. Elekin on ala kukrela bokesote. Onye krano. Kwano ka wono. ebele arụ no kwamba ọrụ ma Aru awo ka ko wilu. ọrụ to kwa ka USA Chema jugana ga kwa wogo so ataga bomb obuligwe ojule ebe ọbụla na Air Force nga na park plan nso ndị ọtụgo ogburu igwe ọwa atụrụ ibe ha atụrụ ya nụ mmiri ke m na-eme ebile arụ dịkwa mma Ngwa na ebe ụlọ. Ọ wụye ka ị nọ nga na-etiri otiti. Agwụla ngụ melala ume. Lekwa anya m agwa gị, anyị kwesịrị ịgatọla Chineke mma. Mụ na ga abụọ, anyị gbamaga n'otu ụlọ ụka nọ nda. Bukọrọ ngwongwo anyị, limaga na chọọchị, ga na-atụrụ Chukwu mma. Maka na ngwa gị ozu mma na ole dị na Air Force ngwa a na-ebupụsị asụ nwa ambulance niile nọ n'ala na-ebu ebugile ịhụ n'ozu bugide ozu ụdọrọ tụkwada ahụ nwa ambulance eji ebusi ha. Maka asị m na ga abụọ mere megwa gị kwongwo ozu anyị abụọ na-adọrọ. Ka ị chọrọ ịnwụ. Ebe anyị nọdụ awụ USA ka ogbede n'ala ụmụaka ka ị nwere ụmụaka na anyị enweghị ihe ị ga-achọ n'ụlọ ụmụaka ị na-agada ahụ na USA ebe anyị ihe awụ obere USA aka city ọ ihe akpọrọ ya so melo down ihe ọbụla anyị chọga n'ala na anyị ga-enweta ya chukwu isebile wu USA kente elekwụna ikwe anaghị ha m wow I know ị ga-ana anụ ịnụkwa obodo oge ruo ị ga-anụ ya ndị ga-asị bịa mmadụ na-abụ ere na-egosi gị biri ule otu ne ochiwe unu tụtụrụ na abụ dabiri na aka akụkọ na akọpụ na akụkọ unu kọrọ uwe enu nsi ya ebi
jekwe chọọ n'ọrụ ụnụ na-arụ chọkwa n'ọrụ ụkwachiwo na ụtọ gị nọrọ ebe na-aka akụkọ ejikwa eme ege ma ọnwa gwụ gị na-akọrọ m sị ejikwa gbanụnụ na-efe ego m n'aka m kpam inyekwa eme ego m nsogbu dịkwa landlord melalụ eleghị ihe na-adangrade anyị ị na-adangrade anyị mụtụkwa onye anyị wụ gị mara onye anyị wụ ga-ekele Chineke sa anyị bịara bịa biri n'ụlọ m anyị nwekwara invest here and there otu na ga-ala atị na-awa ịga n'ime phone call anyị na-awa ịga melodhan anyị bara gị uru ga-abakwara anyị uru ịgba agba kịtịkịtịkịtị landlord ịhụnanya ya pati na m ekwuola ihe niile m kwesịrị ikwu otu o siri download oge eto ọ wụ otu m nwa kwesịkwara isi download ego mana iji tụkwere gị ọka nwa obere advice ị ga-eme lodan ihe anyị kwa n'ụwa oyili dimon ndị hụrụ anyị awụrụkwa obere mmadụ hapụkwa na anyị bịara n'obere ụlọ biri anyị wụọ oyili dimon ihe anyị na-edemolize oyil a na-apụchi n'ime anyị na-ebunye oyil a na-ebutere anyị ihe anyị wuwe ego igwe ka anyị na-akpa anyị dakpụ ụmụ ruru ego even landlord anyị na-abi na ke na USA eleda ahụ ya anọ Mr. Foxes. Thank you Mr. Foxes anyị bi n'ụlọ na USA ezigbo USA na-awụdụ ka ebe ụmụaka na obere USA maka Chineke nwoke ma ejidikwa ụgwọ ụlọ mere hope nwoke me mgbe ọbụla ịhụ na chi hụ ụkọta ya asa n'ụwa ya ahụ pụọ ụlọ ya wụ charity mgbe ọbụla even mgbe ụfọdụ ya hapụrụ anyị ụgwọ ụlọ ọkwa ọsa ịkwụ ụgwọ ụlọ ọ bụrụ ụdị landlord ọ ga mgbe ọbụla epụta ụkọta kele good morning ya achala gị akwụgwọ ụlọ ya kpụrụ okpuru ede aga nwoke sọ na house rent ọ bụrụ ụdị landlord a nwoke ekwu obi ya makata mma efe anọdụ landlord ọbụla ịhụrụ na-enwedo ọrụ wụ ụkọta ahụ ya bụrụ oche na ọga na-enyo ndị bi n'ụlọ mgbe a ga-akwụ ụgwọ rent akwụgwọ landlord ahụ anaghị alakarị n'ike ọla n'ike ọla n'iyi adịghị abụ uru maka Chukwu ihe unu na-achọ ịkọwara m ga na awụ be m arụghị mma ihe unu chọrọ ịgwa m ịkọgara anyị si ụlọ arụ mma ka kesa anyị gwagara ele aghọta m ihe ikwu oke isi ụlọ arụ mma anyị lere udokwa anyị madụkwasị ụlọ na-adịdị mma anyị kwagbuola onwe anyị ụkwụ dị ikwu ga ka anyị magasị ụlọ na-adịdị mma ikwubiela ọnụ weel anyị ga-ama na eji wetụkwa weel vice versa gekwe ntị ọsọkwa gị na-acha ka mmanụ ọpụpa ka akara eghe ha ọfụma tihụ na ụtọ gị mara ọgọdọ lee nke a ka ọ gbuo ewu ọ gbu afọ ọnụ ka igu n'ogoro 17 years egbughị egbu gị buru afọ ọ na-akwụgharị tihụ n'ụtụtụ gị na nwunye gị nọrọ ebe na eti ụwa ahụ ka ndị na-ebulata ozu owe nzukọ na-ebulata n'ụlọ ka ọwụ gị tihụ n'ụtụtụ ụnụ chọọ ọrụ maka edekwere m nye ejem edezuo edezuo tihụ minus ofu ụbọchị tihụ m na minus ọ na-ehụ m na minus ọnwa na ha agwụ ngwọ nga na kpam ego m abịaghị m n'aka ngwa gị nke m na-eme ego m abịaghị m n'aka ngwa gị na ọmụwe okongo okokirikata ngwa gị na ọmụwe okongo ma ọ bụrụ na ọnwa gụ mma agwa gị na ọmụ bụ okongo ego atana m ego n'isi onye ya gbakwu niile nọ n'elu oche m eme gị kọrọ m elu oche m ọnwụọla na m Chineke na elu ụdị ụwa mmanụ pụtara ihe eke so ọgala nọdụ maka ihe ụkwụ nkịtị ka iji na-eto oche makwa eche m so mgbe otu gị ihe echeta m sị ma enwere onye nwa ahụ gbabirile nga ọnụ nwa maka ọnwụ ike nọ nga ọnụ nga ọrịa ahụ sa mma na ọgbabiri ahụ n'ọdọ mgbe eche m so nwa ọgbatumtum ọgbatuolela nlọdụ anyị mmụọ ya bịa guzoro nga eti otiti nwa ọgbatumtum nwa bụ nwunne gị ọgbatumtum ọnwụ
gbowu nna gị ọgba tutu niile gbowu ndị bụ unu niile bukọlata ụnụ ọnụ lie unu keliri ozu Aidojam. Adojam tu. Ọgafeele. Ọfọnti. Ya gawa. Ọfeele. ndị ara nyere ụlọ lele ndị ara mburu ụlọ Maka Chineke ọga landlord. Etu m si ahụ gị like dị ihe ọma. Ọganihu adịghị gị mma na ha. Ndị onye ọbụla na-achọrọ ọganihu mmadụ enwesị ike ịhụ ọganihu na ndị ya n'aha Kraịst. Maka na ihe ụkwụ nkịtị maka na ịhụrụ su ọma anyị chiri CUSA bịa n'ihe gị kamgbe so ya na-afụ gozizizi n'ahụ gị hụ kọlọ ya na-eghugo eghugo ya na-afụ gozizizi. etu na unu siri kpọwa shuu ne were shuu ne kpọwa ya n'elu oche m etu oke si ya akpọwa ụzọ gị n'ori odo kpọwa gị nke gị na nweke buru oche m dara maka nwoke ụtọ onye ara anụ ọja ya oche maka Chineke otu isiri wụfu osi unu ka ala ụmụdịrị ekwe ebe anyị siri bịa ga-esi awụfu ndụ ṅụ oche na obu ote ka a ga-esi eburu igbe ṅụ igbe ozu ṅụ ka a ga-esi ekwusikwulike ọnụ ya Ndị buru oche ha bụkwa ṅụ ka ozu. yes ngudesi m tara ahụhụ sa mmiri wụfuo ya ala ụmụdịrị awụfuru gị kpọọ mbaskat tụtachia su tụtụrụ ka egema ntụtụrụ ndị kem nwoke mgbe ọla ya hụ mma na ibie obi na-afụ ya zizile kwe ka iburu bịa sugu na agwụla nga achịla ya abịa gị iburu ihe bịa na-eburu m ngungum ịbịara wụfusi ihe ụkwụ nwa ogbedere ka m ịza ala nlọ ala ga-enwenụ